Francis Okafor. Ito ukwu ka ntị atọ. Okay, no. Okwu na unu gụpụtawa n'okpuru amaka. Nna asị na ọ dịghị mma ya bụ onye ọbụla kpara akpa ahụ aha. Maka na ịbịaghị ezi ego na iji ga-agba akwụkwọ ọ bụ na iji ga-ego moto na ibe igwe. Mba, ma ọ dabara. So ife a na-ekwu bụ ịbụ na ị nwere ike ga-ezi ego ọ bụrụ na nketa na ọ bụ ịzụ ụmụaka n'ụlọ akwụkwọ okwu ya bụ investment ọ bụ ịba were izugaba tupugo ụlọ n'ebe ibi ife dị mmadụ and enweghị ọkụ ị ga-esi plan si ya ome na ọnọdụ ya aka enwegosi na ọnwa ọ na-ewepụ 30,000 ọ na-abụ ifu aka mana ọ bụzi na ejeghị ewere mgbe ọ bụ ego ụwa niile wee tigbue niile nna ịtọba ili nne nke ọjọgbu onwe so ya bụ ife a na-ahụ bụ na ije ga-ezi ego ọ bụrụ ife ga-amụta ya biko ya ewetara iwu uru ama abụzi nke ọ bụ na ejezeze na-akwa awere n'ime ọjọgbu onwe. Daalụ Chineke San Francis Okafor na-akpọ anyị n'isi Solukwu na-akpọ nne m si n'oge ọ dị ndụ ụlọ si na onye elu na kokoli ọsịwa ya akpụma ya Johnson ị ga n'ilu kokoli tubisi akpụma ya Johnson ụfọdụ bịazịa wee tinye aka n'ife nwa n'ilu n'ike Francis Okafor o nwekwara nke anyị na-ekwu bụ ibi tupu ọkpọ anyị bụ San Francis Okafor anyị na-ekwu maka ije inye onye na-eme anyị n'ọfụma bụ onye maịda ọbụna oje tinye aka na onye a na olu n'ike o ji wele ego weli millions olu n'ike na ọ bụ na olu n'ike na ino onwe ga-akwụchi esi ya o tinye gị imirikiti ndị mmadụ na ezigbo nsogbu olue na ikpeazụ onye afọ ịfụzi ya ma ọkụ na iyi bụ onye ba ga-abịa kudo bịa si ya akụma ya bụ ụgwọ ebe kụma anya afọ onye ife na-asịkwa ụnụ na ụfọdụ ife na-emekwa ndị mmadụ o nwere imirikiti ndị inye ma ikpo anya wa dị n'elu chinne na ndị welu n'ike na-agwa wefe ọbụla ife nchawa kwa ncha dịrị Hollandis maọbụ nke ọbụla wa na-akpọ amana nkwasị afọ dịsị iche iche na wa ga-ememe isi onu wa ga-ememe nke thousands wa ma wee nwayọ wee anọ na iri ụgwọ nwekwa ndị ọ bụ na ọbụkwa na anyụkwu ajọka anyụkwu ụfọdụ chọ na ọkụwa anyụkwu nọ gbanyekwa wee godome ọbụkwa na ego wanye wee dome weje ga-eri ya bụ ife etinye wee na ya bụ iji ụgwọ ikwuchechani eme mgba na ọgụ ya bụ ife adị na mma ya bụ anyị bụ ndị anyị ọcha osimiri anyị ga-ejikeme ka anyị bie ka anyị ha onye ọbụla ọ na-enye aka chinne onye aka chinne o nwekwara ụfọdụ ọ bụ na anyị marị tupu ọnwa agụ wejee na abụọ na-ele ife oriri provision akwụ ụgwọ nke kwụ ụgwọ wamakwụrụ ụgwọ wasịwa nyewe nke na ọnwa zuo nye m nke ife a karịa ego ana n'ọnwa o mebezie efu na wakụzi ahụ ụgwọ ọnwa wa bịazi akụzie ife ọgwụgwọ nke ndị ọnwụzi ego dịwa na akpa ụfọdụ n'ime ya na-ekụtọrọ ụmụ wa dị na ndụ wa nwụọ mana ụmụ wakụtọrịwa ezigbo ụgwọ nwanyị mara ike pụ ha ya bụ ndị be anyị ga-ejisi ike ka anyị bie ka anyị ha ka anyị nụ nwantịntị egwu anyị ka anyị wee na-aga n'isi ịnọkwa be nọ na-eterikwa ya bụ egwu na mụ na onye nọkwa be na-etekwa ya bụ egwu ndị be anyị egwu ọdịnala ndị be anyị nọọnụ nji aka na egwu anyị eso nọ na ya si a a na-agwụ nọ ife na-ebughesi ndị mmadụ ji anọ ọnụ eji ụgwọ ụfọdụ n'ime bụ anyaukwu onwe oge anyị ji anụ maka ndị MMM ndị ọ bụ na itinye 1000 ụfọdụ chi nwe millions ozugbo ọ bụ na ndị a bụ ndị wayo wee gwuo onu ya wee gwuo ewe ya onwego ga anyị ji anụ maka Planwell oge milikiti otego aka ọ bụ na anyị anụ maka Planwell na Benin ndị mmadụ ewe ego wee tinye ebe wachi inwe millions ozugbo ị bịazịa ọbụja na wasị na a ga-enye 100% ife ọbụla itinye n'ime ụfọdụ ọbụla ego wa na anọfụ tinyewe na nsogbu ọbụla ji ụgwọ ụfụkwa na iji ụgwọ nsogbu obu ekwe dịkwa iche iche obue nsogbu dị iche iche ụfọdụ wasị na ọbụ ọbala mgbani elu ndị oyibo asị na ọ bụ high blood pressure ụfọdụ ọbụkwa na maka na ya bụ ife omewe
ka a ga-esi wa tọzi ụtọ ọmị wa ji elu ajụ ilulu ụfọdụ abụ na wee rie ụgwọ tọgbọrọ nke ọ ga-abụ na ị gara arụ ifeọma tọgbọrọ ụmụ ọbụna ụgwọ ka onye ji wee na domere ụmụ wa ya bụ ife ụgwọ wa akwụmụgwọ ya na irime ụgwọ chinne ego ya na ọnwa zu onye na ọma zughede onye ya bụ na ya bụ ife adabasị na ọ bụ na ọ bụ ife iji ga-ewe wee mee ife ọma zụwa nwanyị ka ike ha ọ bụ na ọ bụ n'ife jọnjọ n'ihi edokwa m ụlọ ọ bụ n'ife jọnjọ mana itiezi aka bịa oyi n'ilu na ime okoko onwe ndị ọ bụ nke wa akpọzikwa emergency funds emergency loan wapụ ha n'ọfịs datafone na nwunye onye ejekwa mụnwa ejega wele ego ka nke bụ nke ezikwe onye dị ime ọnwa itenenyi ọma na anọ ga-akwadome ọ bụ ụbọchị afọ nwere ego diwe n'ụlọ ya bụ adịma mma ya bụ na anyị gara ejike ime ihe erikwe ihe edomezikwe maka onwe ife dapụ anyị ka iri ike wee mae ka ị ga-esi wee bụzikwa anyị ga-eji ike ji ya bụ ego wee gbue mkpa ọ bụ na ife nche na ha irichapụ nwa ncha ya bụ ife adabana ọ bụ na ife nche ịlụ ha n'ọnwa ị ga-erichapụ ha ụfọdụ ọbụla ọbụla ụbọchị ncha enwe ife ọbụla wame onwe onye agba akwụkwọ ọ ga-eje ribefu onwe onye anụ nwunye ọ ga-eje befu ọ ga-abụ ego ọ ga-eme nwa ncha ọ ga-egwu akwa waji ga-eje n'ụwa agba akwụkwọ na wee nie ozu ji nwayọọ maka na obodo si ike ya bụ ọ bụ na ife nchawa akpọ ka ị ga-eje o nwere ife akpọ budget ịbịakwa n'ịchọ iwere ego ị ga na-ekwu n'ife dị ọnwa ka isi ga na-enwe ka ife ka ị ga-eji eme ijikwa eme ya ife na ọnwa ka ga-esi wee kwuchechi ya bụ ego iji ọ dị na mma o nwere ka akwụkwọ nsọ si kwuo na onye eji mmadụ ụgwọ bụ oshue iji mmadụ ụgwọ ịbụ na onye efu ọ ga-ana na-aghọsị na onye ejikwa m ụgwọ dị ọnwa onye eji m ụgwọ ya bụ ife efuru na dị mkpa ofuru n'okenye ofuru n'okporo ọ dị na ndị be anyị ọ dị ka oge anyị agamaga njikwa aka na egwu esonochi na oge anyị agamaga oge anyị ji enwe izu anyị ọcha n'osimiri na-arịọ ndị be anyị biko onye ọbụla ife ọbụla ị na-ana arụ ụgwọ ị ga-ejikeme na-atọgbọ ụfọdụ ego tụnye ụfọdụ n'ụsọ ọ ga-abụ na ife dapụ ha mkpa dapụ ha ijikwe ọ ga-abụ na ị ga-eje ga-adaba n'izili ego ọ gara enyere ya aka onye ọbụla gara ebi ka ike ha ka ọ bụla ka ibi okoko ndụ ọ dị enyere anyị aka onye n'aka ncha ịchọkwa ije ebile n'ezili ego ị ga-esi na ife dị ọnwa ka iji ga-eme ọ bụkwa na ya ka iji ga-eme ọ bụla na-esi na ijekwa alụ ụlọ je ga-ejile ego iji eje ga-ejegolu ụgbọ anyị iji eje ga-eje ga nọ na je ga-enweme onwe na-ara mmanya na erigbuo wanye ya egodome ijizi ike ọ bụla ka itinye aka n'ime erime ya bụ ego nna-achọ nụ daalụ Chineke unu si ga-enye ntị njikwa oge nne ụmụnne n'ọgba ahụ na-ekene ya n'ụzọ pụrụ iche bụ ọnọrọbụ Nwakogo na-asị ya Chukwu gọzie n'ọgba ahụ ọgụ 319 na-asị Chukwu ya domeri nne m ọfụma na oge ntị n'aka mazikwa na anyị ga-eme ụka nne anyị ga-akpọ ha nne beni o nwezikwa nwa nwene m bụ pastọ Chinwụba Isebọ na-agbazikwa ahụ ndị oge na 60 years ofele na-ekene onwe onye so m rụọ ọrụ be ozigbo okolobịa na-ekene ya n'ụzọ pụrụ iche bụ Mr. Bright Azụ ya bụ ife na-asọ Chineke maka ọ na ya mekwa ife ji aga felele be anyị na-asị ya dị anyị jisikwa ike na onye na-eme ọfụma kwa na-asị jisike na-asị Chukwu gọzie rime ofe dịka izu ụka na-abịa anyị ga-eweghelu unu isiokwu ọzọ oge efu anyị ga-ekwu maka ife gbasara ndị nne anyị afa mbụ Nkecha Nwakogo ewa na-akpọ nwa ezi mmadụ ka ọ dịzie n'ụbọchị ọzọ